nzukọ onye nụ ya kọrọ ibe ya. Ee, ọ bụ eziokwu. Ụbọchị akara aka erugo. Cheta na ndị gboo si na akara aka anaghị eri ugboro. Kemgbe ka anyị nọ na nkwado kịta anyị nọzi na ngosipụta. Anyị bụ ụmụaka Ichoku Academy na-ebute unu egwuregwu iji mee unu obi ụtọ, iji mee unu obi ọṅụ, iji mee ka obi unu dị polina. Nzukọ abụọ pụrụ iche. Ụmụaka gịnị ka anyị na-akpọ ya? Egwuregwu Concert will hold on the 12th of September 2024 at Ogene in America beside the School of Postgraduate Studies, Ekwe University, Okara. I really hope to see you there. Biko na super ha tapiaru ya n'Igbo. Nzukọ ga-abụ na ọnwa Septemba n'ụbọchị 12 ya bụ abalị abụọ na-abịa abịa na Ogene in America dị n'akụkụ School of Postgraduate Studies dị na Mahadum Nnamdi Azikiwe University. Ụmụaka biko gịnị ka anyị na-akpọ ya? Together